Odi afa no wan agba na Enugu state ka de ma afa nke mama. That mama Nnukwu na mere bu fake scam. Save somebody from sharing this video. Our dear Governor, Dr. Barrister Peter Ndubi Simba, Akanachi Enugu State, 4 plus 4 din and equals to 8. Adamagaga. Sir, something they may be in Enugu State. Something they may be in Enugu State, and that thing need your urgent attention and intervention. Because, sir, this video may explain the name of that place. Because, sir, Madam no na hide under tradition name alo na scam people. Because I need your urgent attention. Because you na watch video help them tag ya our dear governor. Nga tag you na poster. Because help them tag ya on ogen tini name na Enugu State. Because Alpha one who was scam. They are recording a voice, putting it out there, or someone being inside, using microphone to speak to you, telling you about you. It's a real. It's not real. It's scam. Odi afa no wan agba na Enugu state kade ma afa nke mama kade obodo yo ade. Chedan mo obodo ne, Amuri, thank you. Mama na Amuri. Odi wo ko won ebe ozo wo odi ho. Amuri, ijega Amuri. Save somebody from sharing this video. That mama Nnukwu na Amuri bu fake scam. Amuri Nkanu scam baba no so gaun na no. Anu go mo so many testimony about that very place. Bad one at that. Connection. Only of na connect lega ebe avu. So we li ego ge na eke percentage. Only of na connect lega na Amuri ya. O so we kete percentage. Baga nagide ego. Avu come somebody analo 49 million. 49 million. Forget you go down aru. Forget go wana mmadu. Very big scam. Na mama Nnukwu, imam fwa mama ba anya. Ada kwa fwa de mama anya. Mama aga na ekwu okwu, ada afụ ya anya. Ibute ego asị gị na akpọ ya ọkụ. Ogwezo ogwe nwe ga were the experience. Onwe ga the experience. Onwe ga the experience ya ba. Save somebody. Even je make this video bo. Can create your awareness. Open you chogida ga alpha because you jaba di bianka, you jaba nagi di jaba Amuri. Nto. Mpe. Ndi ani na se na ba well experience. Aba lo gafa. Jabe na afa jabe. Nde gugo di wayo. Nyalo maga ke se ban to. Se ba mo. Amu megi meso gi bakwa. I will not cry more than the brief. I can't cry more than the brief. Utagedia magafe ka afa. Maga na obu ni ija na nga mama na Amuri. O ga-agba gị na ịgbara anụ mmadụ yewala. Fake scam. It's a very big fake. Power agent n'ime afia abata agwa ị na-ata afụ.
n'ime afịa ga a na-ejide dia client ị ga-weta n'afịa many people na-akwụsị gị n'ezi enye gị nọmba take my number ịkpọ onye ọsị gị bịawa Amuri uche gị dị ya ọ dịgwugo nga na-eme n'ogbu n'ike uche gị dị ya